Ode mande ba ya kene unu akwụnụ mana mbugari mbore ka eji elewa mkpu ya mere anyị ji bugari ogbe wee batazia n'obi High Chief Ugochukwu Tuere Igbo dum ya bụ Chief Okafor isi ndị task force ndị dibia niile ndị na-eme omenala ndị Herbalists niile na Igbo ọ bụ ya bụ oyisi task force ha anyị nọ n'obi ya High Chief anyị ekene gị ka eke ime I do not much ekene gị sa ka eke o si aga ọ na-agakwa ọfụma daalụ nne nke taa isiokwu m taa sị m ka anyị banye kpọmkwem n'ihe gbasara ọlụ unu dịka oyisi ndị task force maka na kemgbe anụbara ka o si ada na Anambra abịa nọgidekwazie anụbazikwa na na-ewe ka ndị task force ọzọ ji aba ha na-akpa afọ gọvanọ ịmara ya ekwu okwu isi na gọvanọ nke gị gọvanọ gị n'Enugu ọfụma na gọvanọ m ka ọ bụ onye nke m onye na-eme ka isi eme ka na-akpọ m ọma ijego gị na gọvanọ ọfụgo ijigwe eziokwu Chizzy abịa na ihe gbasara ihe jụrụ mụ na gọvanọ aka fụbeghị maka na aka na-achọ nweta ihe ka anyị ga-esi weta ihe ịma na mmadụ nche abụghị ofu and onye bụ eze bụ eze ugwu nkwanyere anaghị akwụ na-ahụ odogwu just like that na-akwere odogwu ugwu wee hụwa odogwu ya na anyị ka na-agba okirikiri ka anyị ga-esi hụ ya bụ odogwu soro ụzọ eji afọ ya wee ịbịanụnụ so na ọya mere na ya ka fụbeghị ya mana anyị na-agba mbọ ya ọ dị ma Chief mana ị nụrụ na-ewe ndị ọzọ na-akpagharịzi si ndị mmadụ bịa gbata akwụkwọ rejista ka ọgwụ a zipụrụ ndị ahụ ma ha iwe ndị a nụrụ na-anụzi anụkọta gbape soshal midia na Facebook afụbazie ndị bụ ụgbọala ndị eji ebu ibu wee see ma oyoyo gọvanọ sechaa ihe niile n'iru ya oge a ka m ji si na m ga-akpọkwa gị ọ dị ka m kpọrọ gị si gị ọ dị ka gị na gọvanọ akpago ezipụzie ndị ọrụ gị ha jebe gba ebe ndị mmadụ lansensị ibidogo ọrụ gị na ebe isi na-afụbeghị gọvanọ kedụzi ndị a na-eme ọrụ task force a n'Enugu ka m na-ekwu Chizzy na-ekenere nke ajụjụ ajụ kịta atọgbuo m owu ya iji gwa ya eziokwu echegwo m ihe a ugboro kwuru ugboro akpọrọ m wiiki gara aga n'Eziagụ na ọ nwere ndị bịara na-akụ ogene agbagharị n'ahịa si na gọvanọ si ha mee ihe dị etu a na ọ bụla ga-abịa bịa gbaa akwụkwọ ha ndị dibịa kpọkọtago na fon kpọkọta nsị akwa n'Eziagụ be anyị dị mmuvuo ejegide m ruo afọ ozi m ndị ọbụ onye fụrụ ebe a bụ ofu onye njụwa onye ahụ ajụjụ ọ chọghị ịza m nke ọ chara onye m bụ dibịa kerichie m anaghị ọ chọghị ikwu mbezi nnewezi ọsị m ọ bụ vigilant grupu nye bụ vigilant grupu wit egbe dọbaba ọya n'akụkụ na akwa vigilant grupu oyi nsị wat nsị a etu anyị nọ kịta akpọfụta kịta gụgochikwodo ewu gọvanọ mefu ịga mụ ya si vigilant grupu ime obodo na-abụ okwu even township si na gọvanọ shiri ya isi Mr. Man na ihe eji bịa ya kịta bụ ka m dị shọ ma mgbede ebe m bịa isi ndị ọzọ afụchago n'ọsọ ọsọ gịwa si na onwe ihe m ga-agwa gị nke ya kwa egbe si abụtịrị ihe na-agwa gị kịta bụ ya ma aha gị ya ma o kwechiri ya m nke echie ma na ọjụ ya m nọmba ya ọjụ nwesi oke si na ihe mere n'ime ya na nsogbu adịghị na si ndị na-eso na-azụ ahịa ebe a ndị ụmụ nwaanyị na-ere ahịa tebụl si okwuru mara onye ọfụma ọnwa nke na-ekwe m n'isi na-enye m saịn ndị ụka ọzọ gbaza nkịtị ụjọ na-ate ha nke ọnụ ha na ka a na-eme ya abana abụ akpọ m saịdị Nsụka ọnwa nke esedukwu m ivi nọmba aka njije kịta si na ha sịrị ha bụ ndị task force ndị dibịa ndị gọvanọ sendịrị esi bịa gbawa akwụkwọ nsị elekwe na m anya eziokwu Chizzy gọvanọ nwekwa right ime ihe ọ chọrọ ime na steeti ya mana n'ụzọ iwu kwadoro anyị karịa mmanụ ogodo na erughị m ogo yawa iji m ekwe na redio maọbụ ede na pepa anyị anụ ya ma ọ kpọọ unu nzukọ ma ọ kpọọ anyị ma agụ pepa
Do you understand? So akashi ebe ahụ m si na ihe gọvanọ na-eme mmadụ eje na-ejiri ihe na-enweghị isi ihe na-eme na Anambra ịbịa were emebiwe aha gọvanọ m nke m maka nsịrị gọvanọ m ha bịaga mbịaghịrị m aja na garị ọ dịza ka ọ bụ ọzọ gọvanọ m mba ọ bụghị etu a ekwesịrị ime ka mmadụ mara na ọ bụ na ọ bụ truth maka na ahụ m na ihe a eziokwu adịghị ya mgbe vigilant group na owu nke ime obodo kwa na-akọwụrụ akụkọ a ebe a m bi Transekura ewe vigilant group enwere ebe dị iche iche akọghị ya na township ọ nabụza n'ime obodo vigilant group nke ime obodo ikekwe ọ fụtabeghị na township Enugu ebe a 3 times in a month. Ọ bụ ndị a bụ ndị a sị na ha bụ moto na-akpagara ndị nọ na social media. Amakana m ndị bụ ndị akpa side nke ekwuo akpa side nke ekwuo owezi ndị ka a maara nke mere na ị ga-agbazi mbọ ị ga-agbazi mbọ fụ gọvanọ kwuchi ịma na ndị be anyị na-alakikarị ime ihe amamihe ga-akpụ ya kpọwa ụdị ihe ndị be anyị sọmụba anyị ndị be anyị ndị Igbo na-alakikarị ime ihe na-ada ebe ọzọ ọ na-ebizi ebe ọzọ bịa n'ụwa oke esi eme ọ dị mma chief tupu anyị na-aga n'iru mgbe hụ gọvanọ maka m ga-akwụrịrị ya ụkwụ ya ndị a na-emebi aha ya ewezụgo mgbe m kwuru mkperi ekpesa ihu mmadụ ọbụla na-emebi aha gị na ọchịchị ya ihere ga-eme onye a ihere ga-eme onye na-emebi aha gọvanọ maka gọvanọ na owu ebuti mkpa mana nọtị mmadụ ije akatọ ahịa n'ihe wee echi ọ dị mma ọ bụ na tax good and fine every human being kwesịrị ịkwụ tax a na-akwụ tax akwụ tupu m ajụ ajụjụ a maka ndị ga-achọ ịjụ ajụjụ gbasara ihe task force na ihe gbasara dibịa gịwa bụ onye isi ndị task force niile n'ala Igbo n'ihe gbasara dibịa n'ihe gbasara omenala dibịa ma ndị na-aga arụsị kemgbe 1990 ruo today. Ọ dị ma onye chọrọ ịjụ ajụjụ gbasara ọrụ dibịa kedu akara ekwentị gị chief? Ndewo nke izi n'ebe m bi bụ ebe a na-akpọ Ugbodogwu Transekura Enugu steeti akara ekwentị m 080 56 78 1241 1 year 070 35 38 39 80 WhatsApp number 080 86 26 52 30 ka WhatsApp number ebe m bi Ugbodogwu Transekura Enugu steeti. Ọ dị ma chief Ugochukwu Chinyere hi chief ekene gị daalụ rinne abịa na ihe gbasara ịma na otego ị na-ekwu ka ndị mmadụ na-agbata akwụkwọ gbasara ọrụ dibịa ka onye ọbụla na-eme dibịa ka o jee mụọ ọrụ ị na-ekwu ya na-ekwuchi ike mana ugbu a kedu ihe ị ga-ekwuzi na ọ dịzi ka ndị na-agbaghe akwụkwọ akarịsịa iwe na-ekwu na ndị a na-eje ịnụrụ na ha na-eje anara ndị mmadụ sịba ha bịa gbata agba akwụkwọ na ha na-eme task force na ha bụ ọdụ ndị dibịa na ụfọdụ n'ime na ndị vigilante grupu community nke community kwa ọkwa ka ime obodo ọkwa ka maka township maka enwe vigilante group township nke a ka dịta sound na vigilante group ime obodo akụwakwu ihe si bịa gbaghazi akwụkwọ license how na-abụrụ n'onye na ọ bụ dibịa vigilante group ọ na-eme dibịa onye ya egbe akpagharị isize dibịa bịa gbarawa akwụkwọ ke ụdị ihe bụ ihe nke a e nwere akwụkwọ a na-akpọ federal license from Abuja ka esi evute na eje meeting na Abuja vice president anyị nọ taa ọ na-ebute ya onye na-ama nje ukwe chọọ ka m gbatara ya ọhụgodu ma ọkpọ m na fon ọ ga-agbata uri ya 2 enwe state certificate ya bụ ebe anyị wabụ ndị dibịa shakwụ ihe a na-akpọ tax percentage owe percentage ndị steeti na-enwe na ya ya bụ ọchịchị obodo gbam 3 enwe ihe a na-akpọ constitution federal gọọmenti nyere ndị dibịa ndị omenala constitution akpọrọ federal gọọmenti constitution ihe ndị a niile dị onye niile ya nweta ya ọ ga-afụ ya ewekwuru m ya ọ dị be m now ihe a niile dịcha
mmadụ abịa si na ya bụ onye dị etu a na gọvanọ shiri were aha gọvanọ atụ asị ọ bụgodị na even gọvanọ were akwụkwọ ma ọ ga-agba ya akwụkwọ ọ bụ vigilant group nke ime obodo ga-agba ịwazi mmadụ ya bụ na ịkwado ka ndị dibịa na-atụ ụtụ isi na-atụ tax. Chizzy gee m ntị onye ọbụla were right ịkwụ tax supported akwado m ekwado shie ya ike ọ bụ ma tax a ga-akwụ tax yes a ga-akwụ tax ebe ha na-anya obu were ego kpọrọ ụmụ agbọghọ jee klọb na millions of naira n'iyi what is tax ha ga-akwụ tax. Ndị onye na-akpọrọ ụmụ agbọghọ ndị nwere ego eche m na ndị dibịa ka esi ma ndị dibịa kwu na-akpọrọ ụmụ agbọghọ aga ọfụma ihe dị ha n'ebe ha nọ ndị uwe ya na-ekwu ndị ogwu ego nọ na dibịa ha na-eme ya abalị ha eju klọb kpọrọ ụmụ nwaanyị onye si na-eme dibịa arabishi ego mana thank God na gọvanọ nke a ọ nọ n'ọrụ ya kịta nke abụghị nke gọvanọ nke bem because gọvanọ bem gọvanọ m ọ bụ sọ gọvanọ gị ọ gọvanọ ndị Enugu eyi mana ọ dị ka ọkasị m njọ n'ọtụ gọvanọ m ana m ala ka emana in action ya bụ ndị na-agbanye laịsensị a na ndị na-eji agbata ya mana ihe unu na-agbata mana ihe a na-agba ihe unu ekwufugo m oge isizi ọ wee kwe ihe dịka onye na-evu laịsensị ndị dibịa eje n'ụlọ agba ya mmadụ anyị ada eme ya anyị ada ejekwa n'ahịa agba ya mmadụ anyị ada eme ya because na ịbịa even the federal one ọ nwere akwụkwọ ga-efili akwụkwọ ahụ ị ga-efili a ga-egosi ịmakwara ihe ị na-eme ọ bụkịta mpe ị ga-ede ụzọ ihe na-atụ ị maara eme ọfụma ị na-arụ fili ya na akwụkwọ a ga-enwe witness ndị saịnọrị ya before federal certificate ya na-ekwu eruo ya aka ọ bụrụ na nkịta ship na-ejezi echi ebe avre bara ime obodo jee gba ya mmadụ maọbụ jee n'ahịa gba ya mmadụ onye na-akọ ụdị nke a chief onye na-agbakọ maka ụdị nke ọ na-agba ya na-agbụ ya unu maka anyị task force bịakwa na be unu kpata ya aka ma nke anyị gbarị eyi ọ na federal high court ka ọ ga-ende eweka unu ga-eji wee jikọta ọnụ wee bụrụ ofu obi maka na dịka isi akọwa ugbo ọ dịzi ka otu ndị dibịa kalịzị n'Enugu. Ndewo ekele gị na-ajụ anyị jụrụ ọ ihe a kịta anyị jụrụ Chizzy bụ ihe nji chọọ ka m hụ gọvanọ ajụjụ anyị jụrụ na and mbido kịta akọwabịa ya Chizzy chi ga-eji taa mba nke ọchị ya m ga-alaiki nhụ gọvanọ maka ndị Igbo siri o nwere ihe mere edeji bee nwee ọ ihe a mere edeji bee nwee ị chọrọ ịkọwara gọvanọ bụ nsogbu ndị na dibịa o metụtaghịkwa individual ị na-aghọta o metụtaghịkwa onye ọzọ ọ bụrụkwa ihe a na-anụrụ ọgụ egbu mmadụ ọ bụrụkwa ihe a na-ejere ihe na ọ bụ ihe mere na ndị dibịa ha ji keweshi duto onye na-ama ha ama mma onye na-anụ hakwara mgbe o mere ama mma yahu dibịa niile bido dibịa kịta na-emebeghị 10 years ha amaghị ihe a na-ekwu yiwa bụ ndị ochie mụ ya akọ history after all imekwe mgbe mba union 1985 wee ruo today wee bụkwara onyeisi ndị task force wee bụrụ okwu onyeisi ndị task force 1990 ma ruo taa ihe ọzọkwa dị n'ime ya o nwere ndị dibịa si na ha na-eme omenala mana ha amaghị ọrụ ha amaghị arụ ọrụ ha amaghị eme ihe ọbụla ha amaghịkwa agwa nyanya o nwee ka ha maara kịta ha nọzi into politics ha nọkwa politics o na-abịakwa asa na ha bụ ndị dibịa and that ihe politics a ha mbara bezebiga mee tizie nnukwute nsogbu ihe a na-emekwa ndị dibịa na-emekwa aka ọtọ ibezomezeghị ihe ndị ọzọ ihe politiks n'ime ya ị na-akọta ka ọ ga-esi dị ọgwa na imechikwa eke ya kpọọ kọmishọna minista fọ nke ọzọ maka ha bụ ndị ha na-emezi ndị ihe kampen ndị politiks ahụ ọ dị ma chief ifugu ya so ọ ya mere ụfọdụ ndị hụrụ ihe ahụ ya na-eme wee iwe si na ha ama nọsị na that place ọ dị ma chief Igbo ebe ọ bụ na mmadụ ama nkuzi eziokwu ma ọ mee ihe etu kwesịrị iji maka na mebi onye gị na a na-arụ ma ọ bụ onye n'ịma mmadụ na ndị ọchịchị ị na-ekpu ize aja na garị
ọ dị ma chief so ihe ka m chọrọ ndị gọvanọ anya kọwarị ya na ihe na-eme adị m ga-achọgide ọtị ma chọtụta gọvanọ m ga-ala ike ịfụ ya. ọ dị mma maka na ebe a bụ ajụjụ ọzọ m chọrọ ịjụ gị mana tupu m na-ajụ ajụjụ ahụ ewe ndị ka na m achọ ige gị maka na o tee na ụfọdụ na-abụ akpọ asị na ha nwere ihe a ga-agwa gị na ha alụgo ọrụ dị iche iche na nke dibịa na ọrụ ha ọrụ ha na-achọ ịmata na aka bụkwazizi ezigbo dibịa na ihe a na-akpọ dibịa ọdịile otu a ụfọdụ ndị dibịa anụkwazi na ha gbara ọsọ na Anambra ụfọdụ gbabaziri n'obodo dị iche iche mana ị ga-asa ajụjụ a na ọ bụ na ihe akara ekwentị gị maka ndị kara na-ege gị ọfụma. Akara ekwentị m ga-asa gị ọfụma ndewo. Akara ekwentị m 080 56 78 12 41 070 35 38 39 80. WhatsApp number 080 86 26 52 30 ka WhatsApp number. Aha m Chief Okafor, Chairman Herbal Task Force South East Zone, including Enugu State. Ebe m bi ebe a na-akpọ Ugbo Odogwu Transekuru Enugu State. Ekele gị jụọ m ajụjụ ahụ m na-ajụ bụ otu a anụkwaziri na kemgbe Soludo bidoro na ụfọdụ ndị dibịa na Anambra na-agbazikwa ọsọ ụfọdụ bụ ndị na-akpọkwa na-ajụ na ha akawezikwa ezigbo dibịa maka na ụfọdụ si na ha ejego na be dibịa dị iche iche akwụcha ụgwọ na ihe na-ebe a na-ebe wee na-achọ ịmata ezigbo dibịa ọkadị chief aka were ezigbo dibịa ọ ga-abụ ijekwuru ọ gwa gị nke bụ eziokwu. Chizzy ga-adị ebe ajụ kịta ị ga-adị gee ntị. Ezigbo dibịa dịchikwa ike mana ndị wayo dị na dibịa karịziri ndị ezigbo dibịa and ndị wayo ndị na dibịa bụ ndị na-evu ụzọ evufute onwe ha agbafute onwe ha ebe niile eme advert everywhere. Imepe fon eseri ọgwụ ebe ọ na-eme ọgwụ ụlọ ọgwụ ya na ihe niile ọgwụ a na-agbụbeghị ọkụkọ for 10 years o selighị ya n'ọhịa na-agwọ ebe ọ na-eme advert. ihe ahụ a na-eso bụ ọgwụ ihe abụ rubbish nonsense. Mana ndị na-ama ha na-eje efu isi ha etini ya na-ejebe dibịa. Ọ ndị a bụ ije ebe ha eri isiri ijebe dibịa ije ebe dibịa. Onye maara eme ọgwụ enweghị ihe megide n'ụwa ka o were ọgwụ ya see na fon gochie na Facebook ndị mmadụ a na-ahụ ọgwụ onweghị mmadụ ga-eme ya na onye maara ihe ya bụ na ndị a bụ ndị ji ọgwụ akọva onwe ha na-aja ọrụ ha na-akpa n'azụ. Ka m gwa Chizzy mmadụ bịa be m ebe a si na a narị ya ego nrụrị ọrụ mmiri 50,000 ya kwụọ asị abịa ụbọchị dị eto ya bịa ewere akwa red gee n'isi tupu ya abụba udene tupu ya abụba nke were knockout desie n'ihu ya nna desie n'azụ desie n'aka desie n'aka ekpe ya north south east and west tinye ọkụ ọda kpakpakpam ehofu ya abụba udene shaggo na-arụgo ọrụ mmiri. Chief ka ihe gbasara knockout wee jụọ onye a si ya ịmakwarị dibịa a mere onye mere video a first man ọ sị ya jere ya na-enwe ezigbote nsogbu kpọ ndị otu ya jee iugwe ha nwere nnukwu kwanta mana eji knockout alụ ọrụ ebe kedu ihe gbasara knockout na egbe n'ọrụ mmiri kedu ihe gbasara maka ihe anyị na-afụkwasị ọ bụkwụ ọrụ mmiri ka ọ rụrụ maka o nwere ihe ọbụla dị ibi na ọjị adịghị gịnị ka eji rụọ ya enweghị ihe omenala o ji mee nothing na-ekere akwa na edisi tupu ihe abụba gba knockout kedu ihe aminin ọha ka na-akpọ kriminal ndị na dibịa ha na-egbu ndị dibịa ha na-emebi anyị ha na-emebi aka ọrụ anyị ya bụ na ndị a na-emetọ afọ ụfọdụ ji ekwetara na gọvanọ emekịta n'ụwa mvị task force moto m ga-arụchachacha ọrụ akwa task force na-arụ kemgbe
enwere ezigbo dibịa dị ewere ezigbo dibịa ma ọ bụrụ wayo everywhere ihe a niile hụrụ wayo ndị a niile onweghị onye merụgo dibịa 10 to 15 years na ndị wayo a niile maka mgbe ndị task force ndị dibịa wee problem na task force a mgbe enwere nsogbu a ka ha chere eji wụta mkpuo chief ihe a ji ajụ ihe a bụ kedu ka a ga-esi wee maa n'ọdịle maka na ụfọdụ ndị a ekwugasịrị bụ ndị na-etu ọnụ na soshal midia na ịbịa ma ha na nke ha onye ahụ ewebe ego ozugbo ebunye onye ahụ ike ihe niile adịba mma ozugbo ọ bịa ka ọdịnala na okpukperechi ndị Igbo si adị ọ bụrụ ya maka na ihe ha ji asị bịa buru nke a na ebe ma ha ego esi ebe niile wee na-agwara ndị abụghị dibịa Chizzy kemgbe ị maara m kwuoro okwu na redio obugo ụbọchị ị bịara isi seta m ọgwụ deto isi ihe Chizzy obugo ụbọchị nọgide mee advert na mụnwa na gị bịa mmeri ka iwe ego gị bịa mee ka ime ke ekwubugo m ya then kedu ndị Igbo si na galọn juru eju ọ dị eme mkpọtụ mana ndị dị ezigbo dibịa lụọ ọrụ ọkwa ọ na-adị ile ka ọ na-adị ile ozugbo ọ bụ chere were ndewo ezigbo dibịa rụọ ọrụ ọ na-adị ire ozugbo ahụ ọ dịpendụrụ ụdị ọrụ arụrụ ọrụ niile abụghị ọrụ a na-eme ozugbo ọrịa ozugbo ihe m na-akwụ ọ bụ majik maka na ọ majik ka ị ga-eme ị na-ame ọya ka na-agba ọrụ niile abụghị ọrụ ị ga-arụ ozugbo ole ozugbo ọ dịpendụ ụdị ọrụ a ọ nwere ọrụ na-abụ for example kịta ndị na-ezo mmiri ịmara ihe anyị na-ebe ọrụ omenala onye na-ezo mmiri nwere ike ịbịa kịta mụ na ya na-abụ nọ 5 minutes kịta mmiri ezowe mana ọ bụrụ oge niile ezowe nke mfu ma ihe ọbụla ọ hụkwara mana ọ gaghị abụ n'ọkọchị Chizzy ọ nwekwa ihe yere ndị a yes ọkwa mmiri ọ nweghị ihe yere ha ga-ezo mmiri n'ọkọchị a na-ezo mana ọ nwere ihe na-akọ ọsụ ya ihe mere m na onye ọbụla na-ezo mmiri ka esi gba m na ebe niile m ji eme ọrụ agwara m onye ọbụla na-ezo mmiri izo mmiri n'ọkọchị ọ na-ebutekarị ihe a na-akpọ repercussion ọ na-ebute awọm ị na-aghọta ya kpatara na ha na-asọrọ ọkọchị ọ bụghị na ha ma mmewu ya ọ nwere onye nke m mara mmeri ya n'ọkọchị ọ kwatiwe nke a bụ sef mmadụ wụkwa iji heje setụrụ onye ị na-enyi ozu taim ọskara bụ n'ọkọchị ihu okirikiri ebe a mmiri na-enyi ozu mmiri na-amachicha unu agbaghara ibi ma akpati ozu na ya bụ na omenala ewe ndị na-eme ọfụma ọ dị kama na ọ na ndị na-eme ya dozi obere na ndị wayo ọ na-achiri ebe niile andị ndị a niile chiri ebe niile ihe na-akacha mkpa bụ njevute ego ọ gara ya moto jipu n'elu hotel dibịa na-arụ hotel mana ọ na-arụ ebe niile kịta hotel ebe a na-akpa arụ eme abomination things chief onye nụta ajọ ihe a na-aga ma ọ bụ ịrụ ọrụ mmụọ bịa jụọ gị ya dịka onye dibịa ọ gbagwojuru anya ma ọ bụ na ụfọdụ ejegolo kasị ọrụ na ha aghọtaghị ihe ha na-alụ ha ma ọ bụ na ha fụrụ ebe dibịa ma ọ bụ mmadụ ji omenala na-egwu ndị mmadụ chandum kedu akara ekwentị a ga-eji wee kpọọ ka i wenyezie ndụmọdụ gị ka anyị pịachie ya chief ndewo wee gwazikwa isi na ịchọ ka ịfụ gọvanọ gị ka gị na gọvanọ gị wee kpa mana ewe isi na ọ chọrọ nọọsụ gị na ya na gị ga-eje fụ gọvanọ ya ka na-asị na onye bụ ihe asị na aka na-agba izu aka na-akpa nkata ọ dị mma aka na-akpa nkata ya mana ewe oyere ihe ọrụ mmụọ gbagwochuru anya kedu ka a ga-esi wee kpọọ akara ekwentị m 080 56 78 12 41 080 56 78 12 41 1 year 070 35 38 39 80 070 35 38 39 80. WhatsApp number 080 86 26 52 30 080 86 26 52 30 ka WhatsApp number ebe mbi ebe a na-akpọ Ugbo Odogwu Transekuru Enugu steeti
Chief yezie ndụmọdụ gị ka anyị na-apịachi ya. Ndewo. Ndụmọdụ na-enye bụ ụmụ Igbo be anyị, ana m asị unu ọ bụ na biko arịọ m unu wefu na aka ewe n'ọhịa ka ọ ghara iwe aka mmadụ. Ndị a na-eme wayo na dibịa cherike nene, kedu ihe a ga-emegide kịta arịọgide unu enwe ike ịtụgharị uche ka mmadụ cherike nene. Oke ọchịchọ o wee kwere onye hụrụ nwụrụ n'ụwa na ego ọgwụ ọkwa ya nwụhụ tọkwa ego aka dịtọkwarị ndị aka ya amụtakwa 50 years to come, ha aka ya achụkwa the same money anyị na-achụ. Gwe jeni jee mụọ ọrụ na ọrụ ma na ihe na-eme, jee mụọ ọrụ na ọrụ na-emezi unu ajụzila mmadụ anya, jee mụọ na ọrụ unu egbugokwere ndị be anyị kwa ha ka anyị mana nke a na-arịa arịa. A na-ekwu na njọ ụbọchị dị anọ ha n'ime ya, unu a na-eri ndị mmadụ. Ọ wanye kebe ụbọchị ọsị na ndị wayo na-ewe ego ọgwụ 50,000 ime ya mmadụ 10 ego agbagote 500,000 ọgbanya na akpa ya na-eweta etu a wute iwe moto ya ego moto. Ọ bụ ihe a bụ ya, biko cherike nene ya metikere unu n'obi na ọkwụ nwanne unu ka unu na-eke agbụ, ọkwa ụmụnne unu ka unu na-akpasa arụ a makwa na onye gbakwutere ka ọ dịrị ya na mma. Ọ bụkwa na-emegide ihe a gọọmenti vu anyị moto a o sikwa ya bụ mama mụtara m ma ọ papa mụta m na-eme ya maka chi m ga-akpụ ya eze, m ga-eme ya ihe ọ ga-asị na ya ma ha na m nwere udo bịa maka na o tegwe ntụgharị mkpe a rịọwa unu biko chegheri ya na jee mụọ n'ọrụ. Ndị na-eme na ha na-eje agba laịsensị ọ bụ ha arụ na aka gọvanọ adịghọ unu emebizikwara gọvanọ mụnụ ga-etikwa ụkwụ na trauza ọkwa ofu ụbọchị gọvanọ anụ na ọnwa ya ji akpịrị kpochie asị m maka gịnị maazị ọ na-emebi aha gị m ga-emekwu ya. Ole si m ya kwadoro unu ọ kwadokwa unu akwado n'ụzọ ziri ezi, ya kwadokwa n'ụzọ ziri ezi, achọkwa m ya kwadoro but ya bụrụ ya etu kwesịrị. Ekene m. Ọ dị mma. Ọ bụ olu Chief Okafor High Chief Ugochukwu tinyere Igbo dum onyeisi ndị task force ndị dibịa ndị omenala niile na ala Igbo ya bụ na South East niile ka ị nụsoro nri ọtaghị aka ji eze o wee na-ekwu na ụkpana okpoko gburu na ọ bụ ndị tiri ya ị na-eje na nke dibịa Chief na ga-ekwu ya ka mgbe jụkwa ese maka eju ese akọwarị ya ọ ga-adịrị gị n'ama Chief. ihe ọma ga-emere unu. Daalụ ise